Ndewonu ekelekwa m unu n'uhuruchi a otu a ka m si na-anabata gị n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abia na-abịara gị na nke taa bụ Wednesday abalị 12 n'ọnwa isii afọ 2024 ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo. Na mmalite gere isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Dịka ala Nigeria na-eme ememme ncheta ụbọchị nnwere onwe, onyeisiala n'oge gara aga Jonathan na-adụ ọdụ megide ọchịchị dabere na agbụrụ onye si. Onye akaebe agwala ụlọ ikpe na onyeisi oche ụlọ ọba ego ukwu CBN n'oge gara aga Emefiele bipụtara ụdị akwụkwọ ego dị iche na nke onyeisiala n'oge ahụ Buhari kwadoro. Gọvanọ steeti Abia akwụsịla onye kọmishọna ahụike ọrụ n'ihi ebubo nrụrụ aka ego. Akụkọ ndị a na ndị ọzọ gabịara gị n'aka ngwa ngwa. Ọka akụkọ bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere ha n'uju. Ọchịchị etiti kpọpụtara taa bụ Wednesday abalị 12 n'ọnwa June nke afọ 2024 dịka ụbọchị ezumike ọhaneze iji merube ụbọchị nnwere onwe nke afọ a. Onye minista na-ahụ maka ihe ndị na-eme n'ime obodo Olubumitunji Ojo onye kwupụtara nke a n'aha ọchịchị etiti ebe o kelere ụmụafọ Nigeria n'oke mmemme a pụrụ iche ma gbaa ha ume ịnọgide na-eguzosi ike n'ihe niile bụ nke ejiri mara ọchịchị ọha karasị. Tunji Ojo mesikwara ya ike na ọchịchị nke onyeisiala Tinubu kwenyesiri ike na mkpụgharị mgbanwe iji tụteghachi akụnụba nke ala anyị nakwa ịkwalite usoro nke nchekwa. Onye minista ahụ kpọkuru ụmụ Nigeria nakwa ndị enyi anyị ka ha bụrụ ndị nke ga-enwe obi ekele maka ọganihu nke ala anyị na-enwetara ka ọ dị ugbu a ma na-elepụ anya n'ọdịnihu nke ga-aka mma na-echebe ọchịchị ọha karasị nke ala anyị. Ka ọ dị, onyeisiala nọrọ n'ụtụtụ taa n'elekere 7 gwa ụmụ Nigeria n'ozuzu oke okwu n'ikuku iji merube ụbọchị ncheta nnwere onwe ala anyị nke afọ a. Onye ndụmọdụ pụrụ iche nyere onyeisiala n'ihe gbasara mgbasa ozi nakwa ọhaneze bụ Ajuri Ngalale kwupụtara nke a n'ozi nke o zipụrụ. Ụlọ ọrụ Enyimba TV bụkwanụ ndị nke kpọsara ya n'oge ahụ ebe a kọwara na nke a bụ nke na-emekarị ugbu a n'ala Nigeria n'abalị 12 ọbụla nke ọnwa June ka a na-emerube ememme ncheta nke ụbọchị nnwere onwe nke obodo a. Onyeisiala n'oge gara aga bụ Goodluck Jonathan na-adọ aka na ntị megide inyefe n'aka ụmụ anyị ha ọchịchị ọha karasị nke ewuru n'elu ndọrọndọrọ ọchịchị nke mpaghara ebe onye si maọbụ n'elu okpukperechi nke onye. N'okwu ya dịka onyeisi oche nke nnukwu okwu ọtụtụ ndị kwuru nke ji merube ememme ncheta ụbọchị nnwere onwe nke afọ a n'obi onyeisiala dị n'Abuja katọrọ agwa nke onye nwetara mmeri iburucha ihe niile na ndọrọndọrọ ọchịchị nke na-ebute obi ilu n'ebe ndị ọzọ nọ. Onyeisiala n'oge gara aga rụrụ ụka na ndị oke ozu nakwa ndị apata ukwu ndị nke enwere n'ala anyị kwesịrị ịbụ ndị nke ga na-elegara anya maka ịṅomi ha mana akparamagwa mana usoro obibi ndụ ha nke kwesịrị ịbụ ngosipụta nke ebumnobi ejiri họpụta ha n'ọkwa nke ha ji n'aka site n'aka ndị mmadụ. Dọkịta Jonathan onyeisi oche nke ememme ahụ dụrụ onyeisiala Bola Tinubu ọdụ ka ọ kwalite ọchịchị ọha karasị nke ụmụafọ obodo a niile ga-enweta ohere nke ikwupụta otu o si akpagbu mkpụrụ obi ha na-enweghị egwu na a ga-emekpụ ha ọnụ maka ime nke a. Onyeisiala Bola Tinubu na-agba ndị ndu ala Nigeria niile ume ka ha nọgide n'ijidesi ụkpụrụ ọma nke nsonyere onye ọbụla ịkwụwa aka ọtọ nakwa ime ihe n'ụzọ doro anya iji hụ na ọchịchị ọha karasị ga na-aga n'ihu ma na-anya ndụ. Mgbe ọ na-ekwu okwu n'ụbọchị nkụzi ihe nke ụbọchị nnwere onwe nke afọ a nke hiri odo n'obi onyeisiala dị n'Abuja, onyeisiala Tinubu onye osote ya bụ Kashim Shettima nọchiri anya ya kwuru na n'ime afọ 25 nke ọchịchị ọha karasị kwụrụ chịm na ugbu a bụ oge ụmụ Nigeria kwesịrị ijikọta aka ọnụ ka anyị niile wulite obodo ahụ nke anyị ga-eji na-eme ọnụ. Osote onyeisiala gakwara n'ihu kọwaa onyeisiala Tinubu
dịka odogwu ọchịchị ọhakarasị nke ala Naịjirịa n'ime afọ 25 gara aga nke na-enweghị onye na-ekele ya maka nke a, dịka o siri kwuo na onye isi ala ejirila ndụ ya nakwa ọnọdụ akụnụba ya chụọ àjà maka ọchịchị ọhakarasị ma kwuo na ọ ga-anọgidekwa na-aga n'ihu. Ụlọ ọrụ nchekwa DSS na-adọ ndị ọbụla ma ọ bụ otu ọbụla aka na ntị bụkwanụ ndị mere atụmatụ nke ịbagide njegharị iwe na ụbọchị taa bụ abalị 12 nke ọnwa Juun ka ha bụrụ ndị nke ga-ezere ụdị ọbụla nke ime ihe ike nakwa ịkpaghasị udo n'ụzọ ọbụla. N'ozi nke onye nhazi nke ngalaba mmekọrịta ọhaneze na atụmatụ nzirịta ozi nke ụlọ ọrụ ahụ bụ Dọkịta Peter Afunanya benyere aka na ya ma zipụ, ụlọ ọrụ DSS kwuru na ọ natara ozi nke atụmatụ a na-eme ịkpalite ihe ike nakwa ọgbaghara n'oge ememme nke ncheta ụbọchị nnwere onwe. Ụlọ ọrụ nchekwa ahụ ṅụrụ iyi na ha ga-ahụ na echebere ụmụafọ obodo a nakwa ngwongwo ha ma gba ụmụ Naịjirịa ume ka ha guzogide ụdị nrụgide ọbụla nke a na-arụgide ha n'ikere òkè na agwa ọbụla bụ maka ịnụpụrụ iwu isi. Ụlọ ọrụ DSS gbakwara ndị niile ihe ọma na-asa afọ ume ka ha jiri ume na ike ha ahụ bụrụ nke ha ga-eche ihu na ngalaba ndị kwesịrị ekwesị bụkwa n'ụzọ nke ha ga-eji kwupụta ihe na-akpagbu ha dịka iwe. Onye isi oche ụlọ nzukọ Senate na-agba ụmụ Naịjirịa ume ka ha leghara ukwu ala anyị nke ahụ bụ Nigeria We Healthy nke ụlọ ọrụ na-ahụ maka nhazi ozi na ụkpụrụ NOA na-ekesara ala anyị ugbu a, dịka onye omeiwu Godswill Akpabio mere ka amata na ukwu ahụ nke ụlọ ọrụ NOA na-ekesa na-emegide nke akwadoro ma benye aka na ya ịbụ ukwu ala anyị site n'aka ụlọ nzukọ ukwu. N'oge nnọkọ ha mgbe ndị omeiwu na-agụ ya bụ egwu, onye isi oche ụlọ nzukọ nọrọ na-ele anya n'akwụkwọ nke o ji n'aka kwamgbe ka ha gụchara ya bụ ukwe. Akpabio mesiri ike na ndị omeiwu kwesịrị iji nlezianya lee mkpụrụ okwu nakwa edemede nke ukwe ahụ bụkwanụ nke ndị omeiwu kwadoro ma tụfuo nke ahụ ụlọ ọrụ NOA na-ekesara ndị ala anyị ka ọ dị ugbu a. Ụlọ nzukọ nnọchiteanya na-akpọku ndị ndu nke nnukwu ụlọ nzukọ ka ha gbatakwa ọsọ enyemaka n'okwu gbasara ọgbaghara nke idu n'iyi ọrụ nke ndị omeiwu nke ụlọ nzukọ steeti Plateau. Okwu a bụkwa n'oku nke ụlọ nzukọ nnọchiteanya kpọrọ sochiri mkpọtụ uche nke Honorable Ahmed Idris Wase kpọtụrụ n'oge nnọkọ nke ụlọ nzukọ ahụ. N'oge mkpọtụ uche ahụ, Wase rụtụrụ aka na ọgbaghara dị n'ụlọ nzukọ steeti ahụ bụkwana nke na-emegide nọgidere ugbu a na-aga n'ihu n'agbanyeghị mwụbata nke ụlọikpe na iwu ndị nke ha nyere na gbasara ya. Aka nwekwara ụfọdụ ndị omeiwu a na-aka ekwebeghị duo n'iyi ọrụ site n'aka ọnụ na-ekwuru ụlọ nzukọ nke steeti ahụ. Enyimba TV chetara na ndị omeiwu mmadụ 7 n'ime 16 nke ụlọ ikpe mkpegharị kpọghachitere n'ụlọ nzukọ ahụ ka ewepụchara ha dịka ndị mbụ esi n'otu pati PDP họpụta n'ọnọdụ a na-eko achịcha alọtaghachibe ma were oche n'ụlọ nzukọ nke steeti ahụ. Ụlọ nzukọ nnọchiteanya akpọọla onye minista na-ahụ maka njem Saidu Akalioku n'ihi oke isi n'okporo igwe gbapụ nke ụgbọ okporo oloko na-emekarị ugbu a bụkwanụ nke na-aghọọla ihe nke na-ekwesịghị ka a na-anụ na ntị. Ụlọ nzukọ ahụ nyekwara ntụziaka ka otu kọmitii ya na-ahụ maka ihe gbasara njem nyochaa ọnọdụ a n'aka ngwa ngwa. Mkpebi nke ịkpọ onye minista ahụ oku sochiri mkpọtụ uche nke Umaru Ajilo mere n'oge nnọkọ nke ụlọ nzukọ ahụ. Ụlọ nzukọ ahụ ka ọ dị kpebiri na onye minista nakwa ndị ọnụ na-eru n'okwu na ngalaba njem ga-enyerịrị nkọwa gbasara ihe kpatara oke isi n'ezi okporo igwe nke ụgbọ okporo oloko na-agbapụkarị ugbu a nakwa nzọụkwụ ndị nke kwesịrị iwere iji gbochie ọnọdụ a n'ọdịnihu ka o mere mbụ ghara ime abụọ. Otu ụkpụrụ iwu na-achọ
ka emezigharị ụkpụrụ ntuliaka afọ 2022 bụkwana nke machibidoro nkagbu nke okwe ntuliaka n'ihi ịtụfe vootu agafeela nnụrụ nke abụọ n'ụlọ nzukọ nnọchiteanya. Onye nnọchiteanya Abubakar Falatu, onye kwadoro ụkpụrụ iwu ahụ mgbe ọ nọ n'isi na arụmarụ gbasara ọdịdị niile nke ụkpụrụ iwu ahụ n'ụlọ nzukọ dị n'isi obodo Abuja, kpọrọ oku ka enwee ntaramahụhụ nyere ndị ọrụ ntuliaka ọbụla dara iwu n'akụkụ a. O kwuru na ọ bụrụgodị na echere na onye gbakwunyere ọnụọgụgụ bụ onye na-amataghị onye ọ bụ, onye nwetara mmeri na ntuliaka dị otu ahụ n'ọgbọ nta vootu ga-abụ onye a ga-ahụta dịka onye agwa na-agbasaghị ma bụrụkwa onye aka ya dị n'agwa ahụ nke kwesịrị ile anya na ejiri mkpachara anya were mee otu ahụ maka onye ahụ inweta mmeri. Ụfọdụ ndị omeiwu ndị kwuru okwu kwekọrịtara n'ụkpụrụ iwu ahụ dị nnọọ ezigbo mma ma gbakwunye na ugbu a bụ oge ịta ndị ọrụ niile nyere aka ka a kagbuo ntuliaka n'ụzọ iwu megidere ahụhụ. Onye gọvanọ ụlọ ọba ego ukwu ala anyị n'oge gara aga bụ Godwin Emefiele ka na-ebo ebubo na o bipụtara ọdịdị akwụkwọ ego ala anyị ndị nke dị iche na nke onye isi ala n'oge ahụ bụ Muhammadu Buhari nyere nkwado maka ya. Ahmed Omar, onye dairektọ n'oge gara aga nke ngalaba akwụkwọ ego nke ụlọ ọba ego ukwu, kwupụtara nke a n'ihu ụlọ ikpe ukwu etiti dị n'isi obodo ala anyị bụ Abuja n'ọnọdụ akaebe. Omar kwuru na ụkpụrụ iwu CBN chọrọ ka enweta nkwado site n'aka ndị otu bọọdụ ndị nhazi nke ga-enyere onye isi ala aka maka ịkwado na ọdịdị nke akwụkwọ ego nke ala Naịjirịa n'otu o kwesịrị ịdị. Onye akaebe a gwara ụlọikpe na ihe dị na ọdịdị nke akwụkwọ ego nke onye isi ala Buhari kwadoro n'oge ahụ dị iche na nke Emefiele nyere ntụziaka ka ebipụta. Ụlọikpe ukwu dị na steeti Rivers akagbuola nsapete nke atọ nke ụkpụrụ iwu kọmishọn ụlọ nzukọ ahụ bụkwanụ nke onye ndu ha bụ Martin Amaehule mmezigharịrị na steeti ahụ. Mmezigharị ahụ nke akwadoro na nso nso a ịbụ iwu site n'aka ụlọ nzukọ ahụ nke gbakọtara onye gọvanọ steeti ahụ bụ Siminala Yifubara azụ ma nyefee n'aka ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ ikikere nke ịhọpụta onye isi oche nakwa ndị oso ya na steeti ahụ n'ihe metụtara ngalaba dịgasị iche iche nke ọrụ. Na nchegbu enwere gbasara mgbanwe ahụ nke gbapụtara ihe, otu jikọrọ nhazi iwu nakwa nkwado ya nke na-abụghị gọọmenti nwe ha bụ ndị gbara akwụkwọ n'ụlọ ikpe na-achọ ka ụlọ ikpe kọwatụ ntapịa nke mmezigharị nke iwu ahụ na-adabere n'akwụkwọ iwu ala anyị nakwa ihe ndị nke ọ chọrọ. N'oge ọ na-achabi ikpe, onye ọkaikpe mere ka o doo anya na enwere ụfọdụ ugwu ndị nke a na-akwanyere ndị gọvanọ nọ na steeti nke bụ ndị nke ga-ahọpụta ndị otu bọọdụ n'ụlọ ọrụ kọmishọn ebe ndị ụlọ nzukọ nke steeti ga-enye nkwado ha maka nhọpụta a. Ọ kọwakwara na ihe ndị nke Amaehule nakwa ụlọ nzukọ ahụ mere bụ amụmama nke ha chọrọ iji akọ weghara ngalaba ije ozi nke steeti ahụ nnapụ ha ọrụ ha nke bụkwanụ mmetọ nke ugwu nke ike ikikere eke na steeti. Aka na-achị steeti Abia bụ dọkịnta Alex Oti akwụsịtụla onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a Ngozi Okoronkwo ọrụ maka oke nrụrụ aka nke a na-ekwupụta na ya bụ nwata nwaanyị mere. Onye kọmishọna na-ahụ maka ozi na omenala bụ Prince Okekano mere ka mara nke a n'ozi nke o zipụrụ na nke o kwuru na mkpara bụ nke kụrụla onye kọmishọna ahụ n'isi n'ihi ebubo nke ime oke nrụrụ aka eboro megide ya. O kwuru na nkwụsị ọrụ ahụ bịara dị oke mkpa iji meghepụ ọnụ ụzọ maka nnyocha nke ebubo ahụ iji mata ma aka ya bụ nwata nwaanyị ọ dị ọcha na ebubo ndị a na-ebo ya ma ọ bụkwanụ na ikpe mara ya n'akụkụ ahụ. Onye gị nkọwa ọbụla gbasara ebubo ndị eburu onye kọmishọna ahụike a kwụsịrị ọrụ. Nke a bụ nke mbụ ya n'okpuru ọchịchị Alex Oti nọrọ n'otu afọ a na-achụpụ kpamkpam maọbụ na-akwụsị onye kọmishọna ọrụ. Gọvanọ steeti Abia na-ata ntụziaka nke otu jikọrọ
gọọmenti steeti Abia na-ata ntụziaka nke otu jikọrọ ndị ọrụ NLC na steeti a ụta nke ha nọ na ya nye ndị ọrụ ọha na eze niile na ngalaba dị iche iche tinyekwara n'ọchịchị kansụl ntụziaka ka ha ghara isonyere na nzibata nke asambodo ha na akara ịntanetị dịka ọ bụ ntụziaka nke gọọmenti nyere. Kọmishọna na-ahụ maka ozi na omenala Prince Okekano onye kwupụtara nke a mgbe ọ na-atụpenye nta akụkọ azụ na isi obodo steeti bụ Ụmụahịa kọwara na ịgbagha echiche nke otu NLC okwu gbasara izibata asambodo ndị ọrụ bụ n'ihi na gọọmenti chọpụtara na ụfọdụ ndị ọrụ enwezughị asambodo nke kwekọrọ ekwekọ n'akwụkwọ nke njikọ ozi ha bụkwanụ nke gọọmenti ji bụ nke na-akwado ọkwa ụfọdụ nke ha ji. Onye kọmishọna ahụ bakashiri otu jikọrọ ndị ọrụ NLC mba ike maka ebughị ụzọ jụta ajụjụ ka edoo ihe ụfọdụ anya tupu ha eburu okwu a bupụwara ndị ọrụ mgbasa ozi. Ka o si na dị, ọ gara n'ihu kwuo na atụmatụ otu jikọrọ ndị ọrụ na-eme ịbagide mfanye aka n'ụkwụ na steeti a adịghịdị uru ọ ga-abara ha n'ihi na ọchịchị steeti adịla njikere ilebara ọdịmma nke ndị ọrụ anya. Ka anyị ka na-agakwa n'ihu n'ihe omume anyị nke arụmarụ maka ụlọ akwụkwọ sekọndịrị nke akpọkwasịrị On the Contrary nke ụlọ ọrụ Enyimba TV na redio na-ahazi n'ụbọchị nke abụọ ya n'ogo otu n'otu nke dịrị n'etiti ụlọ akwụkwọ High Grade Model Academy nakwa Well-Bred Academy. Isiokwu nke arụmarụ ha bụkwanụ nke akọwara na ọ bụ uru ekwentị ọlọrọ ọhụrụ bara na ngalaba mmụta. Ụmụaka ndị ụbụrụ na-aghọ nkọ wụchara n'ụlọ ọrụ anyị ma gosipụta nke ha jiri biri na amamihe ha n'isiokwu ahụ. Onye ntaakụkọ anyị Amarachi Ọsọndụ legidere anya n'ihe metụtara ya bụ arụmarụ na otu o siri gaa n'ikuku. Onye chịkọtara ihe niile nke ụmụaka ndị a gosipụtara dịka ọ bụ nke ha jiri bata ebe ụlọ akwụkwọ High Grade Model Academy nwetara mmeri n'agba nke mbụ ahụ ụnyaahụ. N'akụkụ arụmarụ ahụ nke abụọ bụkwanụ nke malitere dịka enwechara arụmarụ kwalitere ikike echiche n'isiokwu bụ na ndị ọgwụ ike riri ahụ kwesịrị ka enye ha nlekọta ahụike kama inye ha ntaramahụhụ. Arụmarụ ahụ bụrụ nke dịrị n'etiti ụlọ akwụkwọ Bezalel Model Science Academy bụkwanụ ndị nke nyere nkwado ha na ya bụ isiokwu ebe ụlọ akwụkwọ The Great Belly Rose International School gbagara ya bụ isiokwu. Onye ntaakụkọ anyị Ifeọma Nkwonta bụkwa onye ledoro ka ya bụ ịgba nke ụmụaka ndị a tiri site n'ikuku ebe ụlọ akwụkwọ The Great Belly Rose International School bụ ndị tụrụ ugo nke mmeri n'agba nke abụọ a. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka akụkọ ndị a si na-abịara gị. Anyị ga-alọtaghachi n'akụkọ ndị ọzọ nke m ji n'aka nọsi ike anyị na-abịa. Ka anyị gaa n'ihu n'akụkọ sitere na mba ofesi. otu ibe ikpe ndị nkịtị mejupụtara na mba Amerịka amaala Hunter Biden ikpe nke gbasara iwu egbe n'ikpe ikpe omekome nke mbụ ya n'akụkọ ihe mere eme nke mba ahụ gbasara nwa onye isi ala nke mba Amerịka nọ n'ọchịchị n'oche nke ọchịchị ahụ. Nwa onye isi ala Joe Biden gbara afọ 54 ka a mara ikpe n'okwu ikpe dị atọ n'ọnụọgụgụ nke bụ mpụ dị oke njọ site na nzụta ọ zụtara egbe n'afọ 2018 n'oge ya na mmetọ ọgwụ ike ka na-alụ. Nchabi ikpe ahụ na-abịa dịka nna ya na-agbalị ịchụta nta nkwado maka ịhọpụtaghachi ya dịka onye isi ala mba Amerịka nke ugboro abụọ ya nakwa n'ụbọchị onye isi ala ahọpụta ga-ekwu okwu gbasara iji egbe eme ihe ike na Washington. Onye isi ala ahụ gosipụtara ịhụnanya ya nakwa nkwado ya n'ebe nwa ya nwoke nọ n'ozi nke obechiche Washington zipụrụ site n'otu ikpe ahụ si na-aga dịka ọ bịara na njedebe n'obodo Biden bụ Wellington dị na Delaware. Hunter Biden nwere ike iche ihu ịnọ na nga afọ
afọ 25 n'ihe metụtara nke a, mana dịka nke a bụ nke mbụ ya na-amatụla ya ikpe n'ala Amerịka, enwere ike imetụrụ ya ebere. N'akụkọ akụnụba, aka ji akụ na mba Afrịka niile bụ Aliko Dangote ekwuola na n'ihi obere ndọla azụ nke nwetụrụ na ebe nsipụta mmanụ ya nwere ike ọ gaghịzi ebubatakwa mmanụ dịka elere anya, nke ọ kọwara na ọ ga-amalitezi ugbu a n'ọnwa Julaị. Dangote, onye kwupụtara nke a n'ememme mgbape nke ogige ụgbọala Sinotruk nke o mepere na steeti Lagos n'abalị 18 nke ọnwa Mee gara aga, Dangote kọwara na n'ime ọnwa Juun anyị nọ na ya, ebe nshipụta mmanụ ya ga-amalite imepụtawa mmanụ patrol ma gbakwunye na ala anyị agaghịzi na-esi na mba ndị ọzọ na-ebubata akụrụngwa. N'okwu ya, Dangote mere ka amata na ebe nshipụta mmanụ ya ga-amalitezi ibubawa mmanụ patrolu n'ahịa n'abalị 15 nke ọnwa Julaị, bụkwa n'ọnwa na-abịa abịa ugbu a. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu jikọrọ ndị ọka edemede egwuregwu n'ala Naịjirịa na-egosipụta nchegbu miri emi banyere omume nakwa otu egwu bọọlụ Super Eagles siri gbaa bọọlụ, bụkwanụ nke ha kọwara na ojughị afọ n'ịma aka ntozu oke nke ịga iko mba ụwa nke FIFA na-ahazi nke afọ 2026, ma kpọọ oku ka e were nzọụkwụ ndị tara ọchịchị site n'aka otu na-ahụ maka nhazi egwuregwu bọọlụ n'ala anyị bụ NFF n'aha mkpirisi. Otu ahụ nke gụnyere ndị nhazi niile nke ngalaba egwuregwu nke ụlọ ọrụ otu mgbasa ozi gbapụtara ihe n'ala anyị, ndị kwuru na ha hụtara omume nke otu egwu bọọlụ Super Eagles dịka nke gbara onyụpa n'ịma aka ntozu oke maka iko mba ụwa, ma gbakwunye na nke ahụ bụ nke anaghịde anabata ma otu ebe ha ga-agbalị ịhụ na ha ga-abụ ndị nke nọ na ogo dị mma, ebe ha na-agba ndị nke ise n'otu gụnyere mba Lesotho, Rwanda, Benin Republic, Zimbabwe nakwa South Africa. Na nnọkọ ha nke ha si na ya bilie n'ụbọchị Tuesday, otu ahụ kwuru na ọ bụ eziokwu na a na-ele anya n'otu egwu bọọlụ Super Eagles nọ na ya ugbu a na o yiri ka olileanya ọgwụla, mana otu egwu bọọlụ Super Eagles nwekwara ike itozu oke ma ọ bụrụ na otu NFF akpakọ ụlọ ha ọnụ nke ọma. Ndị edemede ahụ kwara arịrị na ihe ala Naịjirịa nwetaliri n'ime akara 12 ha kwesịrị inweta bụ naanị akara 3 n'ime ịma aka 4 ha gbarala, nke ha na-agba ndị nke ise n'otu nke chi, na-ekwu na ọnọdụ a kara bụrụ ihe nke a gara egbochi ma ọ bụrụ na ndị niile ọ dị n'aka rụrụ ọrụ ha nke ọma. N'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsọwa n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apechichaa ya, geghachi ntị n'isi akụkọ ndị gbara ka ọnwa n'akụkọ anyị taa. Dịka ala Naịjirịa mere mmemme nke ncheta ụbọchị nnwere onwe, onye isi ala n'oge gara aga Jonathan dụrụ ọdụ megide ọchịchị nke dabere na agbụrụ onye si ma ọ bụkwanụ n'okpukperechi. Onye akaebe agwala ụlọ ikpe na onye isi oche ụlọ ọba ego okwu ala Naịjirịa CBN n'oge gara aga Emefiele bipụtara ụdị akwụkwọ ego dị iche na nke onye isi ala n'oge ahụ Buhari nyere nkwado ya. Gọvanọ steeti Abia akwụsịla onye kọmishọna ahụike ọrụ n'ihi ebubo nke nrụrụ aka ego nke eburu ya. Ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ gee ntị maka irie akụkọ ụwa, na-asịkwa gị chebiri anyị mgbe ọzọ anyị ga-ewetakwara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, aka bụkwa m Ezinne Mmadụ na-asị unu kachi bụ ọnụ.